Is there anyone like me? O nwere onye dịka m? A story by Fred Stridham. Ana m eche na enwere m ọzọ ebe ọzọ n'ụwa a. Onye yiri m otu a ma na-ekwu otu m si ekwu, ma nwee ntutu m gbakọrọ agbakọ. Onye nwere anya m na ntị m ma nwekwara ọchị m. Onye nwere ike ime ihe m nwere ike ime, ma o nwekwaghị ike ime ihe m na-adịghị ike ime. Achọọla m chọcha ebe niile ka m hụ ma enwere m ọzọ. M gbadara n'ogige ma lee anya n'azụ osisi. M lere anya gburugburu, elu na ala. N'ihu niile, enweghị m ike ịchọta m ọzọ n'ebe ọbụla. Enwere naanị otu m n'ụwa a. Apụrụ m iche, ọ bụ eziokwu. Ma ọ bụghị naanị m. Ọ na ị naghị ahụ? Enwekwara naanị gị otu. Enwekwara naanị gị otu. Daalụnụ ndị na-ege ntị. Thank you for listening. Please like and subscribe. And for more stories like this, go to www.africanstorybook.org. Bye.